Widi bo mama biko buonumo Owa melare ba mama kemesia Buonumo Owa melare ba mama kemesia Oko konne kwele Owa melare ba mama kemesia Yego ninne yenge Owa melare ba mama kemesia Buonumo Owa mo kemesia President Enterprises of Nigeria Limited, 37 New Market Road, Onitsha. Onye chomo bwesa 175 ya jeka president make alright. Onye bu no na. Madu go gosi. Uzo Chukwu Kevin number 16 lock up Kumba. Onye chere record promoter ije Kumba eba ije nwota no na. Oka Central Hotel original Onitsha. Abe na erifa di mma. Abuna de bakwa nwa no lanka o Abuna de bakwa nwa no lanka o Oyibo abuna de bakwa nwa no lanka o Boko oyibo abuna de bakwa nwa no lanka Ofu nwa ka nwanyị gbayidere afọ na gba ya afiri o Muta no ofu nwa Kana ngoloma obi dele ngoloma wate solio oruofu mbatio areme ndo ya nwoke nke batanulo lekata nwa arabu zieni nne wate eze tunu menwa wata nwanye wure na ewiwe anwom ndo yi mara plani mu tunu menwa ole nwi dibo mu bia kporo nwa jebu oro mu nwa Iruo na mmiri ngiti anya bunga boyo Widi baba ya mama ebule o Ya bo funwa ya bo nwoke Obigbo ye ta nwanne ngilo nye gere korita Ebule ya o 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 ebule ngolo ebule ya o ebule ya o ebule ya o ebule no funwa ya o Chairman kene bwaze wefu ngoloma o Wide no so guru ngoloma ega ya no wo Orole na be ya pasia ya mmiri Urejumase yo to siri jema oko No bu mama mu wofu nwa o Akuna kanne na gba nne mu buru Sumo kro jande nulo hetun mem Obruze na nne na gba nwa ya na agba o ya ko jibu musi nwonyanya o na mama de ndi ka njiri mre papa o arere nwanne ndi ka njiri mre mama o arere nwanne ndi ka njiri mekwa ni nwanne o arere nwanne bike ebubile mu na ige biji gabara karịa osi ya don't worry nwanne wala ni ge biyo ngolo me wure ni biri ha na bụ akụrụ Agadi nwanyị agbaide akwụna kwụgbọ ya riri Choide ọmụmụ choide ni nwa mana ọ bụrụzi nwa Ọ chọọ ya n'elu mana ọ bụghị nwa Ọ chọọla ya n'ala akwụna abụghị nwa Akwụna akwụ na-ewere maka ụlọ ebide bakwa Akwụna jebe akwa nwa n'ụla nka Akwụna jebe akwa nwa n'ụla nka Nwanne arịrị ebula
nwa nọ na nka gbogbo yi ma agwara jebe akwa nwa nọ na nka mmadụ dị ka abụọ njadụ ka nwanne edoziezi ya bebi maintenance nwa m oruo mgbe eji ikwu okwu onye ji njọ nụrụ olu na ibe onye ofu ahụmepe na-eri amali amụma m efe enye m akọm ihe nyewakwala m na chi m jiri ya ma ewuru mmeni aga na ga-amụta nwa ma ewuru mmeni aga na ga-amụta nwa ewuru mmeni aga na ga-amụta nwa oyije ma ewuru mmeni aga na ga-amụta nwa nwanyị egwure na-efe akwa bee ide akwa jee ide na owe ofu mbọsị ojeme ịchọ nwa adị m eje n'ibe dibia ọgwụ onye ma ọ bụ o ruola ekiki mmiri ebele atụma ebele mmiri anatụ n'iri abalị ebele atụma ebele were udo ma ga-egbule m hụ nwa ka m na-achọ ebele were udo na ga-egbule m ngolo nwa ka m na-achọ ebele were udo na ga-egbule m n'ogbogbo nwa m hụ ka m na-achọ ha ebele were udo na ga-egbule ekwu anya m oyibo onye ofu nwa m hụ ebele were udo akwụnakwụna na-agbọ n'ọnya ọ na-amaghị ahụ achọla m ọmụmụ na mụ ndị amụta nwa were udo dị egbule m na ngolo nwa ka m na-achọ nwa ọ bụ osi ị ga-ebecha akwa ọ bụrụ ka onye esighị pụọ n'ofu nwa ịchọ mana nwa ike agwụla gị ebe ka ị na-afụ aka ịgbara dị ụwa ka ịgba ana udele ga-eri anụ njedi nwa m ka nna ya oho ọ bụ nwa ka nna chọ oho bụ nwa ka nna chọ oho nwaanyị na-ebe begata afọ begata kwanyere abalị esi ya o begatala kwa ruo n'ibe dị si ya dibịa ụfụkpụrụ nwa mụrụ n'ibe dị ka ọ nwụbara na-agbụwe mụ gburu nwa m maka ihe oyiyo akwụnakwụ na ka m na-agba agbọ egbuo m nwa anọ na m afọ 15 na nwa mụta nwa nke nne m mụtara n'iri abalị na nwa nwụọ na gị gbega m nwa gbega nwa na ọnwụ eruole dibịa were chejie na nwa bido ịgwụ ọgwụ idoro ngolọma nọ n'ime agana ọ nọ n'ime ụlọ na-esi nri sisi ya bubute ute bubute n'ike buru irepụta ma were leta anya ọ bụrụ nwa ma ọ tọrọ onye a o were ọgbabaga n'ime ụlọ were na-ebe akwa nne ya were na-ele onye na-ebe ka nwa m onye na-ebe ka ngolo ma onye na-ebe ka ngolo ma ekwuru na-eme enyi gbuo n'ofu nwa ekwuru na-eme oyi gbuo n'ofu nwa ewe m ọka ịna ewe m hụwa ma awọ